Akwụkwọ nke Job isi nke 17. Iku ume m emebiela, ụbọchị m agwụla, ili dịkwa njikere maka m. Naanị ndị na-akwa emo nọ m. Anya m ka na-alọkwa elu. Debe m ugbu a ma chebe m maka gị. Onye ga-emetụ aka m aka? N'ihi na ịzọpụwo obi ha n'uche, ị gaghị etinye ha n'ọnọdụ ime ihe megide ya, n'ihi na anya ụmụ ya ga-ada ada. Onye ọbụla na-agwa ndị enyi ya okwu ire ụtọ. O meela m aha ọtụtụ maka ndị mmadụ. M dịkwa ka onye na-eme ihere n'ihu ya. Ya mere, anya m agbaala ọchịchịrị n'ihi mwute. Ike m niile dịkwa ka onyonyo. Ndị ezi omume ga-enwe ihe nhụjuanya na nke a. Ndị aka ha dị ọcha ga-emekwa ihere megide onye ihu abụọ. Ma ndị ezi omume ga-edebe ụzọ ya. Onye aka ya dị ọcha ga-emekwa ka ike ya dịkwuo elu. Ya mere, unu niile tụgharịa bịa ugbu a. Agaghị m ahụ onye maara ihe n'etiti unu. Ụbọchị m agafeela. Ihe m mere emebiela. Echiche nke obi m agbanweela. Anọ m na mgbanwe abalị na ehihie, ihe na-abịa n'ọchịchịrị. Ma olileanya ili ga-abụ ebe obibi m. M ga-edinakwa n'ọchịchịrị. M ga-asị ire ure, ị bụ nna m. N'ụwa a, ị bụ nne m na nwanne m nwanyị. Oleezi ebe olileanya m dị? Ma ọ bụ onye ga-atụle ihe m tụrụ anya ya? Ha ga-agbada n'ala olulu. N'ezie, ha ga-edina n'ajọ ọnụ.